afụlụ m di m mgbe m na-akwakọ ịba skuul, nyanwa nọ final year, mụnwa nọ first year. Mụ na ya na-abụ wee bido wee kwụba. Ọ sị na ya like m na ụdị mmadụ ya chọrọ ịnọ like o zoro ezo ife ọ chọrọ. Ya na ya na-abụ wee kwụba. Ọ sị m nne ka o mesielu ihe a ka ọ nọ na middle of final year ka ọ gwara ndị be ha na ya chọrọ ya pụta ka ya ghara ịchọba ọlụ, na ya chọrọ ya pụta ka ya mebe biznes. Ya sị ya na ọ dịkwa mma ma ọ bụ na ife ọ chọrọ. Parents ya sị na nsogbu adịrọ. O wee gụsị akwụkwọ wee pụta fe enye ego bido mebe biznes agaba agaba. Ọ sị m within that period nyanwa finish ihe a parents ya na-azụ finish first year nye. So o wee bịa wee mee gị wee nọbịa. Ọ sị m ya abata mụọ nwa nke izizi wee chọba ife a ga-eme. Ọ kpọọ ya one day si anya nọ n'ala na ụmụ ife a chọrọ ịgwa ya na ya chọrọ ka nwunye ya lụọ ọrụ na ife a chọrọ bụ housewife. Ya wesị ya na o nwere ka ọ dị nyanwa ịbụ housewife na ọ kara ịgwa ya before ọnọbịa. Ya da na ya ma ngụsị akwụkwọ bụrụ housewife na o nwere ka ọ dị. Ọ sị ya nọ ife ya chọrọ na ọ bụ na o meeli enye na peace ga-adị. Na mgbe a na-agwa anyị ihe a na ya dị ime nke abụọ. Ya wesị ya na ọ bụrụ nọ ife ọ chọrọ denu ya nwee passion ịgụ akwụkwọ ya chọrọ ka agụrụ akwụkwọ gaba n'iru. Ya da na si magonu duto na fa na fight over it ka eke ya si abụ housewife nke a o wee kwelụ. Ya wee bido wee mebe masters ya. Ọ na-abụ di ejesi bata nye ekunye ya na onye peke enye narị akpa pata dọba n'ụlọ. Mana ọ na-abụ ya jesi bata na di ya anọlụ na couch ya bata ọma megheride arụ ọma mmeri ka ya sị na mmadụ batara na ọnya bata ya ga-ekene onwe ya ga-eje na kichin ya ga-akwụgharị ya ga-eme n'elu ya ga-eme n'ala. Ya na-eme this guy ihe a ịma mfu die ka obi na-ebịa peke enye ma mmagolo ụdị ihe ahụ. Ya gwa anyị izizi gwa anyị ịbụọ. Ọ sị m mana ịgwa m eziokwu ka mebezi this masters ịmagolo ọ na-aga ọfụma di ebido gbanwere o. Na ife bidolu gbanwe di bụ na along the line ya na-eme the masters school wee sị ya na ọ na-eme ọfụma na fa like na aka ọlụ ya na ọ bụ na ọ ga-ekwe o finish masters ya ka fa nye ọlụ ka ọ kụzibe na the university. Ya wee bata wee gwa di ejọ si na ekwugo na ọ ma alụ ọlụ. Ọ sị m ihe a tie ife a bụ ụdị ọlụ ya chọrọ. Ya rịọ na-edughị ala na ọchọ. Ya sị ya na ịkụzi na this school is as good as nyanwa ije school every day. It's the same thing di ejọ. Ya gbakwa nkịtị di ekwụla ọtọ gbanwee. Olu one day ya notice na ọ na-achọ ife ọ ga-ejide aka ka fa wee so okwu. Olu one day o jesi pata ịmagolo attitude ọ na-enye na ejere peke enye narị akpa ka asị anarị ya. Ya nọ n'ebe ya nọ ịmagolo ka o filikwe the same thing ụdị ihe ahụ. Sị m this guy bata o shile ọnwụ baa n'ime ụlọ. The next thing ya fụkwara o je welu key kpọchie guest room. Ọ sị m na fe nwere ụmụaka magolo ụmụaka gbanyitego olu. And na ọ na-abụ nwatakịrị teta ụla ọ chọlụ mama na papa bataba na room for that na ọ bụrụ na fa chọọ inwe good time. Ọ na guest room ka fa na-esi ibongi nke ga-ezufe arụ nke mmadụ ama distract fa nke ụmụaka ama distract fa. So na guest room amagolo fa arụ. In fact ebe afọ ka fa ji belu ebe fa na-ese ibongi maka ụmụaka. This man eje welu key kpọchie enye na ọ gwarakwa ya ịmago onu. So ya wee lụọ echie niile wee chọọ ka ya banye ebe afọ magolo je clean enye ọdụ one or two because ewegolo as a private place ebe ọ ga-abụ ịchọọ ise ibongi ịbanyere di adịghị amagolo ife ịchọ ma ọnyanwụ ma ọ dị ebanyere ya amagolo ife ọ chọọ. Ya chọọ ka ya banye dị ọbụna alọkụrụ ya alọkụ. Ya wepụta wee jụbịa sa ka ezi iji lọkụzi guest room. Ọ sị maka na ya fụ na o nwere respect. Ya fụ na ọ gbabaga anya maka na ọ na-agụ akwụkwọ. Ya fụ na ya na ya na-abụ na etozu ụlọ. Ya chọọ ka amalụ ma ọ mazịkwa ọnọdụ ya. Ọ sị m nne ya sị ya ka ekwe ebe akụkọ nke esi na enwere ike ịghọta kedu ebe akụkọ nke esi si di ya agakwa o. Di ya agakwa a na-ekwu the next ụgwọ akwụkwọ kwesịrị ka akwụọ o kwere akwụọ. Ya wee kpọọ ndị be ha wee yọba ndị be ha wee sị na nsogbu adịrọ wee kwụọrị ụgwọ akwụkwọ. Ife niile bido gha o. Ife niile bido gha. Ọ sị ya na ya mee mistake by ikwelu ka imebe masters. Ya wee sị ya na ọ bụrụkwa mistake o maka na ọ bụrụ na ị jụrụ na mama mme masters I would have looked for a job. I can't just sit here like that. No maka na ikwelu. Ọ sị ya ọ sị ya ọ sị oke ịgbagolo fe bido nnọọ na-atụ ụmụ kirikiri challenge enwere isi na ọnọgide okwu ofu ihe nya agwa ya side nke. So ka emesizi masters ya dute ya na ya na-aba dị ekwu okwu ndị na ọkwụrọrị ụgwọ akwụkwọ nke ikpeazụ na-etinye for PhD ndị befe kwụọrị ụgwọ na-ebido PhD nye na ya gwọrọ di mago nọ na-ele n'anya ka ya kwụsịzi ya na ejesigo masters mago na ọ ma period of time masters ga-ebu na o buru ya na-eje school. O wee sị ya ma masters gị na nwa da emesi emesi ka ịkwụgharịbago chọba excuse ị ga-eji na-akwụgharị na ya kwụ na ya mee mistake wee kwelu mana nke agụchaghị agụcha ka ya ama nkwe. Ya wee sị ya na ya chefuru na ya gwara gị na-eme ego PhD. Ọbara ụlọ
ya mesie masters ya echere ebe isi na ịchọ ka a ghara ịlụ ọrụ ya bidozi PhD ọsị m isi gbaka this man isi gbaka ọsị akene na afọ that not go tired of this marriage. In fact, na afọ need go tired of this marriage. In fact, na achọzi na adọrọzi interested. Ya wesa na nke a ama mmeo. You can just dute m be nna m fọ ma afọ ime mmụọ logo ụmụ na abụsị na chọzi. Masị a na ekwugo. Ya wesa listed. Ọ bụrụ na iche na m ekpe gị na customary court ka mụ na gị jee gobe aka n'ikesibe n'ime ebe afọ mba. Na ebe m ga-ekpe gị bụ na gịnị? Magistrate court or high court direct. So, get ready. Na ọ bụrụ na ese na ede anọzi na ị ga-abụ m damages, you can just put my life on hold and release me anytime you want. And I carry go that level. Ọsị m fa anya banyọsị anya kpọọ ndị befe ọsị m ihe agbaka papịa isi papịa kpọọ lọya ozugbo ozugbo ọbịa brief chee ha ihe donia. So lọya wee sị don't worry ya ga-emesi enyi ife na ọ ga na-akwụ ụgwọ na-akwụ ụmụaka ụgwọ akwanye ahụ ekwekọ na kọt wee kpebe. Mgbe ya gwalụ jọji na ya nwetara ọlụ ọsị anya alụ na jọji si ya what? Ọsị yes. Ewekpegide ewekpesị jọji wesịa na nọmba 1 na ị ga na-enye ụmụaka gị 100,000 every month. Then ihe nyegoro nwunye gị 1 million ego ọ ga-eji kwụpụ ụgwọ akwụkwọ ịkwụkwere ọrụ ịghara na. Then ọ bụrụ na ndị befe gbakọ nke fapụrụ na ị ga-akwụ ya yes maka na ọchị ibido ọlụ isi anyị ebido n'ọlụ you stopped her for that ị ga-akwụ ya na ọ gị si anya gụba akwụkwọ na ị ga-akwụsịfa ncha niile. O wesị na amankwụ 100,000 na amankwụ naanị amankwụ ibe ewesị ego ole ka ị na-eme ka ọ sị na ya mara ewesị anyị chọrọ iche ekike chọọ ka fa jee were aka fa cheki ka e wee gbala. You can just jee ebe mmadụ duru nwaanyị si anyị alụ n'ọlụ si anyị eje n'akwụkwọ ịnọgide ise na-enosigo na ịchọrọzi. Who does that just like that? Ị bụ remote control ka o nwere ife na-eme gị n'isi ọkwana ya. O wee sị ka jee were aka ya cheki ya o wee jee cheki sie the next court date luo fa wee bịa wee sị jọji na this period of time ya jee ka jee cheki efe anwe ka a nọ wee tụgharịba uche wee chebe nnọọ ka fa si wee bido in fact na ya dosọrị na ya mee mistake na ọkwa maka ịmago onu ụmụ nwaanyị agụbara akwụkwọ fa ebido waba anya ọgwabazi anya okwe n'ihe a ọ da-abịazi analị akpa ọ da-abịazi ịmagolu bidozie neglect by responsibility nye. Jọji wesị ya nwunye gị na-anaghị akpa everyday how many times ka ị na-agoli akpa ka ọ na ọ da-apụ apụ ọ da-abatarata. Ọ sị na ife a bụ ife ọ zụnyeli ya ada na bịa akpa we are fine with that ka ezi ihe o ji nọgidezie chenjie. O wesị ya na etu afọ isi chenji nọgide chenjie ka nwunye gị si wee nọgidekwe chenjie ya wesị ya na ya chọrọzi because na level change go na die ada atenkizi etu ya si atenk ya chọrọzi si gbasa afa gị ajebe. Wesị ya na ọ na-enye ụmụaka 50k nye nwunye 1 million wee nye akwụkwọ anya ụgwọ ndị o ji wee gụọ akwụkwọ ọkwụrọ wanyị na o kwelie na nkwa na ọ ga-akwụ ya. Nwoke ahụ yawakwa biko si nyefe time ka fa jeche eche ha wee naba. Ọ sị m nne ada agbaghalụ na ya chọrọzi ọbụlụ gị ga-agbaghalụ mana ife ya chọrọ ịma this na kedu ife ọ dị uru ka ya meludie ya chọrọ ịma that bad thing ya meludie o ji wee chọọ itriti the way o bido triti wee before ya wee sị mba if not na parents ya kwụsịrị ike n'ala kedu ife a ga-abụ fetie kedu ife ọ dị unu ka ọnyanwa bụ ihe ya mere. Nne I don't know ife imere mana ka m gwa gị mbụrụ nwaanyị iwe asị m mbụrụ nwaanyị mana ka m gwa gị o nwerekwa nwoke ga-edobe bụ n'ụlọ si m alụ n'ọlụ si m eje n'akwụkwọ m ga-ekwekwe ma ịchọ ka m nọlụ n'ụlọ bọtakwa ife ihe akwa m ga-enweta n'ọlụ you will be paying me every month. Anyị ada etinye anyị ada ewopie it's either you pay me or I look for something doing. Mmadụ ama mmedi bụ slave nchọ pad mbịa nchọ pant mbịa nchọ lipstick mbịa nchọ chewing gum mbịa will not do that. As long as I can walk you won't keep me in such condition. Ị ga-arala ofu it's either you pay me or you allow me walk. Afọ m ndị a na-akwụ ụgwọ fa ka nkụ di gị si gị nọlụ n'ụlọ ga alụ n'ọlụ gwa ya ego na ọ ga na-akwụ gị every month ma ọ bụkwa na ị chọrọ ị na-aga n'ụzọ fụ chewing gum ka igolu pad gị gwụ ka igolu ịghọtara na ma ọ bụkwa na o nwere perfume na-agụgụ expensive one ọ bụgodu na ọ dịrị expensive one ịchọọ ka igolu without di gị ajọghị ife iji eme ọkwa ya golugo last week nke nna anyị gbasigie nke nna anyị melụ nna nwanyị ka isi nye alụ n'ọlụ obee gị na-agụ akwụkwọ nwa okwu ọlụ okwu ịnọgidezie nnọọ amara m ife na-ese ihe nke a because I don't understand. Ị nwere ike imesizie PhD malana
jesie bata ije na ti akpa kisi enyi ife ị ga-alụ alụ sie n'inyi a na-akọ iri. Ndị be anyị, daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.